nkwado Nnamdi Kanu ka nọkwa ebe a na-agụ egwu na-ekwe igbo na-agba agba enweghị onye n'ime ha chọrọ ịpụ ha na-egosipụta nkwado ha na-enye onye ndu ha n'agbanyeghị na ọtụtụ ndị uwe ojii n'ebe a burucha egbe enweghị onye ọbụla a na-enye nsogbu ndị uwe ojii ejila nwayọọ nwayọọ na-apụ na mpaghara ebe a ugbu a mana ndị nkwado Nnamdi Kanu nọ n'ebe a na-eti egwu na-ekwe na-agba ihe na-atụ m n'anya bụ na ọ bụghị naanị ndị ntorobịa ọ bụghị naanị ụmụ okorobịa ọtụtụ n'ime ndị a bụ ndị gbagotegoro n'afọ ndị afọ ha gbagotegoro ọ bụghị naanị ụmụ okorobịa ma ọ bụ ụmụaka ma ọ bụ ụmụ agbọghọ mba ndị nne n'ebe a ndị nna n'ebe a ndị ukwu n'ebe a ndị nta n'ebe a ndị na-ekwu ukwe na-egosi Nnamdi Kanu nkwado gọọmenti ndị uwe ojii na-apụla We are ready. We'll come the next day and let the prosecution present their witnesses. The apology that was issued in the court, I have copies of it, and I value. But at the end of the day, what's important is that our client has respect, utmost respect for the court, for the prosecution, for his team. He's a good man. He's a gentleman. That is what he has demonstrated to me. Thank you. Please don't have your phone on camera. And my name is Lieutenant John. Thank you, sir. Wait. All right. Good afternoon, everyone. Thanks for joining me in this video. Now, Justice James Omotosho have shown that he is going to conduct a speedy trial. In another angle, Nnamdi Kanu said, and I quote, "I am sure that justice will be served." And with the look of things, let's see what is going to happen. You can't even predict Nigerian judiciary, even when you know what the law says. You can't predict them until they make pronouncement. Now, Justice Omotosho has adjourned Nnamdi Kanu case to the 29th day of April, 2nd day of May, and 6th day of May, 2025. So, that is 29th day of April, 2nd and 6th day of May. So next month and next 2 months, within 2 months, Justice James Omotosho want to finalize everything about Nnamdi Kanu case. I think that will be interesting. Let's see how everything is going to unfold. You know, this case has been too long, and federal government before, we are using Justice Binta Nyako to do so many things that could delay the judgment, of which they know Nnamdi Kanu will not agree with their shenanigans. So, if Justice James Omotosho truly, stipulated all these things and want to conduct a speedy trial in fairness, you will see that Nnamdi Kanu today did not even talk in court because everything went well. Though they just started, he pleaded not guilty today. And after the whole thing, Nnamdi Kanu, gained a lot of supporters. You can see people outside chanting, "Holy, holy, Nnamdi Kanu is another savior." Well, the whole world is watching. We can't wait to see Nnamdi Kanu, being freed from this illegal detention that he is facing. For now, take a look at what happened at Federal High Court in Abuja. ebufela ya ịhụrụ ka ha si were nsọgafere people are still singing, chanting for him. The solidarity for It's another
uwe ojii ndị ọrụ nchekwa ji na nwayọọ nwayọọ na-apụzi ndị ọrụ nchekwa ji na nwayọọ nwayọọ na-apụ agwala ha mbọs ya bụ banye na moto ọsọ gbara ihu ala eruola mgbe o ji agba azụ onye ọbụla echebe ihu ebe o chere azụ ọ na-amarala na ọpụpụ dị n'akwụkwọ nsọ ya bụ na oge ọpụpụ eruola ndị nchekwa bịara n'ala maka na ihe a bịara ime emezuola ọtụtụ ndị ọrụ nchekwa ala anya mana ọtụtụ ka nọkwa ebe a na-egbochi mmerụ ahụ. Anyị nọkwa na-ahụkwa na mgbada na ndị nkwado gọọmenti Naịjirịa nọkwa na mgbada na-emekwa nke ha na-etikwa mkpu nke ha. Ọ bụrụ na ihe nji bụ nnukwu kamera enwere m ike zi ụmụ na mgbada ebe ha nọkwa na-etikwa ịgba nke ha na-agụkwa egwu nke ha na-efe ọkọlọtọ flag Naịjirịa na-ekwe national anthem na-abụ abụ nke ha. Na mpaghara ebe a ndị nkwado Nnamdi Kanu nọrọkwa na-eti mkpu kemgbe ụtụtụ ka ha nọ ebe a. Otu ihe juru onye ọbụla afọ ndị nta akụkọ niile bịara ebe a bụ na ndị uwe ojii ndị ọrụ nchekwa niile rụrụ ọrụ ha dịka o kwesịrị. Onwe onye anyị ebe a metụrụ aka n'ahụ. Ọ bụrụ ha na n'ime ihe a sị gị mee ị gaghị enwe nsogbu ọbụla. Anyị nwabụkwana ndị nta akụkọ ndị nọ n'ime anyị nwa nọ n'iro enwebeghị ihe nsogbu ọbụla dapụtara ebe a kamgbe anyị ji nọrọ ebe a. Ndị ọrụ nchekwa ga-agakwa ndị ọrụ nchekwa na ha ị ga-ahụkwa ndị ọrụ nta akụkọ jupụrụ eju ebe a. Nwa onye na-anọchiri ibe ya ụzọ. Nnukwu ụgbọala ahụ ndị uwe ojii ji bịa ọlaana enweghị ọgba aghara ọbụla, ya bụ enweghị ọrụ ọbụla ụgbọala rụrụ taa. Aga m agbalị ka m gbadatụgodi ka m mara ma aga m ahụ ndị nke na-akwado Naịjirịa, mara ma a ga-ekwe m ka m gbadaa ebe ahụ ha nọ, bụ ndị nke na-emekwe ngagharị iwe na-akwado Naịjirịa, mana ha na-ebetere aka ndị uwe ojii ka kpachikwere ụzọ maka na ndị uwe ojii dịka nsikwa na-ekwe ka ha gbagote ebe a. Ndị uwe ojii a na-ekwe ka ha gbagote n'akụkụ ebe a, ka ndị uwe ojii anakwa ekwe ka ndị nke agbadaruo n'akụkụ ebe ahụ ha nọ iji zere ọgbaghara ọbụla.
akpọpela ụzọ a ka ọ kọwazie dịka o si agabụ mbụ. Ndị ọrụ nchekwa emepeela ụzọ a ka onye ọbụla na-agakwa dịka o si agabụ. Ile anyị ga-ahụ ụzọ agawarala onwe ya na-agbadasị. Ụzọ agawala onwe ya akpọwela ya n'ihi na ikpe nketa adabela n'isi njedebe. Mana ndị nkwado Nnamdi Kanu ka nọkwa ebe a na-agụ egwu na-ekwe ịgba na-agba agba. Enweghị onye n'ime ha chọrọ ịpụ. Ha na-egosipụta nkwado ha na-enye onye ndu ha, n'agbanyeghị na ọtụtụ ndị uwe ojii n'ebe a burucha egbe. Enweghị onye ọbụla a na-enye nsogbu. Ndị uwe ojii ejila nwayọọ nwayọọ na-apụ na mpaghara ebe a ugbu a. Mana ndị nkwado Nnamdi Kanu nọ n'ebe a na-eti egwu na-ekwe na-agba. Ihe na-atụ m n'anya bụ na ọ bụghị naanị ndị ntorobịa, ọ bụghị naanị ụmụ okorobịa. Ọtụtụ n'ime ndị a bụ ndị gbagotegoro n'afọ, ndị afọ ha gbagotegoro. Ọ bụghị naanị ụmụ okorobịa ma ọ bụ ụmụaka ma ọ bụ ụmụ agbọghọ, mba, ndị nne n'ebe a, ndị nna n'ebe a, ndị ukwu n'ebe a, ndị nta n'ebe a, ndị na-ekwu ukwe na-egosi Nnamdi Kanu nkwado. Gọọmenti ndị uwe ojii na-apụla Nnamdi Kanu
is another Savior. Holy, holy, holy. Nnamdi Kanu is another Savior. Holy, holy, holy. Nnamdi Kanu is another Savior. Yes, that happened. It already happened? No. I thought you said releasing today. So it's no longer a court? No, there's not. Yeah. So what's happening here then? It was when he was leaving that they started sleeping for him. So it's not been long enough, so they are just stationed. Good morning, everyone. Today is Friday, 21st day of March 2025. Immediately Nnamdi Kanu arrived in court today. I don't really know what is wrong with the power-drunk DSS. Look at the way they molested and embarrassed TVC crew who were videoing Nnamdi Kanu. What is the reason of preventing them not to video Nnamdi Kanu? Take a look. Happening? What is happening? I will do it. I will do it. Don't try to fight on me. Don't try to see. What is it now? Allow them to show themselves. This way. How are you? Fine, thank you. How are you doing? Very well, thank you. You have finally gotten a new judge to handle your case. How do you feel about that? Great, I suppose. Yes. So what are your expectations from today's proceedings? Is that justice will be done, of course, in accordance with the rule of law. That's what I'm expecting. Thank you very much. Thank you very much. That's my daughter. Take advantage of my daughter.
How far? These people want to my brain this morning. You expected me. Everybody. Hello. Hello. Anyway, as at the time of reporting this video, the trial has commenced. I will bring you the business they transacted in the court today in our subsequent video. Thank you for listening.